Porsh Entertainment emerubela emume ọdịnala nke ebumnobi ya bụ ịkwalite omenala na njirimara ndị Igbo ma na-agbakwasị okwu kpọmkwem n'obodo Nibo. Emume a were ọnọdụ na Nibo nke kansụl ime obodo Awka South, ebe ndị bịara ya gụnyere ndị ntorobịa, otu ụmụ nwaanyị, ndị na-emepụta ihe nkiri ejije Nollywood yana ndị hụrụ omenala Igbo n'anya. Ọzọkwa, Queen Nibo na ebe ahụ kasịrị ọtụtụ ihe dịgachi iche iche iji wee kwalite asụsụ na omenala Igbo. Ndị ahụ a na-akpọ Porsh Entertainment bụ ndị na-achịkọba ihe emume Ada Nibo nke a na-eme kwa arọ. Na nkụzi ya nke akpọrọ iwu obodo Nibo, Maazị Anere Nweke chetara otu esi achịbu obodo ndị Igbo tupu onye ahụ lagoro mmụọ bụ Murtala Muhammad wee bịa wee weta atụmatụ nke ebumnuche ya bụ ịyasa ọchịchị n'ala Igbo. Mgbe ọ na-ekwu okwu maka iwu obodo Nibo, Maazị Nweke kwuru na ihe eji debe iwu ahụ bụ iji hụ na chekwaba omenala obodo Nibo na ihe ndị ọzọ gasị. Oriakụ Nwaamaka Ezeagabụ mgbe ọ na-ekwukwa okwu kwuru maka mbọ ụmụ nwaanyị Nibo na-agbagasị na ọtụtụ ihe mmepe ha wetara n'obodo ha dịka ahịa Eke na ụlọ ọgwụ ebe ụmụ nwaanyị na-amụ nwa nke dịkwa n'obodo Nibo ahụ, wee sị na ọ bụ ihe ndị a gasị ji na-enwe nsọpụrụ pụrụ iche n'ebe ụmụ nwaanyị Nibo nọ. Mgbe ọ na-etinye ọnụ n'okwu, Nwaada Chinwoke Ezeagabụ nke ejiri Ijele Nibo mara kọwara na ebumnuche ha ji wee merube ihe nkụzi ahụ bụ ka akụziere ndị bịara mmemme ahụ uru omenala Igbo dị. Ọ kwukwara na ọ bụ mbụ a na-emerube mmemme dị otu a, wee kelekwa nwanne ya nwoke bụ Injinia Stephen Ezeagabụ nke ọ sị na ọ bụ ya na-akwado mmemme ahụ na ndị ọbịa niile bịakwara ọnọdụ ahụ. N'okwu ha dịgasịkwana iche iche, Oriakụ Rita Arum nke na-eme ejije na Nollywood na Oriakụ Chinwe Okeke ndị bụchakwa ndị obodo Nibo, ha kwuru na ụmụ nwaanyị Nibo ọkachasị ụmụada bụ ndị ama na-akpa ezigbo elu maka ezinụlọ dị iche iche n'obodo Nibo na mgbe gboo rukwa kịta, nke ha na-eme site na otu ọgbọ ogbodogbo wee lụtụkwa aka otu ha si wee lụọ ụlọ akwụkwọ nneọma nke dị n'obodo ahụ na ihe ndị ọzọ gasị ha mesịrị. A gbara egwu omenala na mmemme ahụ, jụkwa ajụjụ dị iche iche. Queen Nibo, akụkọ ụwa ABS.